GSAC is spelled GSAC. This program is open for sponsorship. For details, call 0818-721-0349 or 0703-589-2211 or 0703-733-5665. You can also email us via info@globalanticorruption.com or tell us at globalanticorruption.com. Global Society for Anti-Corruption, GSAC, matching the globe since 2006. This week, we discuss the topic voter education, how to avoid violence, hate speech, and electoral fraud. Join us. N'ala anyị ma ọ bụ nke na-eme n'ebe ọ bụla n'ala anyị ka anyị na-eme n'oruma ha na-amanye a ọ bụrụ na ọ bụ nke mbụ ị na-ege anyị n'afọ a, na masị ọ ga-adịrịrị unu niile na mma. Anyị abatago n'oge mkpughe nke ndị Global Society for Anti-Corruption na-akwalite nke ukwuu, mana ọnụ ka na-achọ nkwalite na ọ bụ sponsorship onye ọbụla maka na agba ejika aka ọnụ ọ bụ ịmana ọ na-abụ ikwu azịza otu a ekeshie ya ike, ọ na-achọ ala ịgbaji, mana a na-adọrọ ya ofu ofu, a na-agbajisi ya bụ na a na-abụ ịkọ mamịrị, ọ na-agba ọgba ọfụfụ. Ọnụ ka chọrọ nkwado unu niile, nwafọ Igbo niile, ka ọma na-adị mma. Ebe ị nwere ike ịfụ Global Society for Anti-Corruption bụ na ije na Facebook, ị nwere ike ịfụ ha iru ebe afọ ha bụ Global Society for Anti-Corruption. Twitter ha bụ afọ ha n'ebe a bụ @GSAC_NGO. Website bụ www.globalanticorruption.com. Maka ndị chọrọ nkwado ọnụ ka ma ọ bụ na-ewe ka esi napụ gị ihe n'ike na ọ bụ n'ụzọ na-ezighị ezi, wee chọọ ka agbatara gị ọsọ enyemaka, ihe ị ga-eme bụ ịkpọ ha n'akara ekwentị a 070-358-92211 080-358-92211 or 070-37335665. Ịkpọ ha, ịbịa kwado ha n'ụzọ pụrụ iche. Ọnụ ka chọrọ nkwado ya ọbụla. Cheta na abụ m Chizzy Ania. Ọ dị mma, ama m na isiokwu anyị nke ụbọchị taa, mpụ ịkọ ọnụ, ya bụ okwu ịkpọ asị na ọgba aghara nke na-eme n'oge ndọrọ ndọrọ ọchịchị ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ewe m ndị ọnụ kara aka, ndị m ihe kwekwuru n'ihe gbasara ihe a niile, mpụtasị ihe na-eme n'obodo, na-ejipụye ya, gosikwana gị ụzọ a ga-esi wee gbanarị ya. Amechi Ugwuele bụ ofu n'onye ma ihe ekwe na-akwụ n'ihe gbasara ihe na-eme n'obodo. Amechi, biko kene ndị ugbu a. Ekene m unu bịa ka anyị nọkọ ọnụ kwuo ihe a dị oke mkpa taa. Ọ bụrụ sọ mụ na Amechi ga-anọ ebe a, Igbo anọ, Ikenna, Udoka bụ onye na-eso na ya aka na ụlọọrụ Global Society for Anti-Corruption ọfụ ebe a. Biko kene ndị Igbo. Ndị be anyị ekene m unu. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ ozugbo ozugbo. Amechi, ọ na-abụ olu oge ụfọdụ achọ ime ndọrọ ndọrọ otu a, egwu adị dịka otu ndị ndọrọ ndọrọ si eme, kama a ga-ekwu ihe a ga-emere obodo ifo inekwa n'anya dịka o si aga ugbu a, ifo na ihe a na-ekwugoro ego ka otu ndọrọ ndọrọ nke a si eme, ka onye nke a si eme, ịkpọ mmadụ iyi maọbụ ịkọ ọnụ maọbụ ihe ndị ọzọ. Inekwa na ifo na ihe ọzọ gbakwara ọfụ ugbu a bụ na mmadụ na-ele ikike o nwere iji bịa aka, nke a na-bụkwa ụzọ mpụ ọzọ dịka ibe ya bụ na ụfọdụ mpụ ma gbaghara dị iche iche abatasigo n'ihe a niile. Ndị otu ndọrọ ndọrọ dị iche iche, ụfọdụ otu ndọrọ ndọrọ mere nzukọta ebe ha na-chọrọ itinyekwu ihe a ga-emere obodo na Lagos, a na-anụ na ụfọdụ ka e gburu na ọgbaghara dị iche iche mere. Biko, gịnị na-ebute mpụ, ọgbaghara na ịkpọ iyi n'oge ndọrọ ndọrọ ọchịchị, n'oge ịbịa ya aka? Nwanne m nwoke, ọ dị ka isi wee kwu, ihe anyị na-afụ oge ugbu a na ka o si wee dị ha, ile anya ị ga-afụ na ọ dị ka a ga-asị na ebe niile na ịba ahụ ọkụ ịba ji ndị ndọrọ ndọrọ, mana agbanyeghị na ha emeghị mkpọtụ ka ha na-adị na-emebu na mbụ,
onye ma ebe ọ ga-ene anya n'anya ị ga-afụ ihe ị na-achọ, ị ga-afụ ebe ha na-eme mkpọtụ ka ha si wee na-eje ije abalị, wee na-apịgharị, wee na-amachagharị, wee na-agagharị, na-akpagharị, wee na-akpakọ ka ha mara ihe a ga-eme. O nwere ihe kpatara ya na-abụrụ na onye ọbụla chọrọ ka ọ bụrụ ya. Ụdị omume a ọ bụghị ma ọ ga-abụ onye ma ha bịa ha sị kama ọma bụ m ya bụ ife kụwa ya mebie, ị na-aghọta? Ma ha pụta ha kwadocha ọfụma sị na o nwere onye ọzọ ga-eji ihe a karịa anyanwụ, n'agbanyeghị na ndị mmadụ, ndị obodo bụ ndị ọ dịrị ịhọpụta iji ebinye aka n'akwụkwọ wepụta onye ha chọrọ. Ha pụta nkata niile ha na-akpa, nkwadobe niile ha na-eme, nwere ka ha si akwadobe na-etinye ndị mmadụ na ya. Ha na-akpa na-akwadobe, ha na-apịkọsị ka ha ga-esi wee mee wogbuo onye ya na ha na-eme, wogbuo ndị mmadụ, wogbuo onye ukwu, wogbuo onye nta. Ọ bụrụ ihe ọgụ ga-anụta ha nụ ọnya bụ ọgụ, ọ bụrụ ihe ka ọnụ ga-akọta akọ ọnya bụ ọnụ, ọ bụrụ ihe a ga-egbukwanụ mmadụ, ụfọdụ dị-ekwadobe ka ha gbuo mmadụ kama ha ma enweta ya. Ya bụ ihe wee bụrụ na ịna-anya ụdị ihe ndị na-eje ebe anwa na-enweta, etu ha si ebi ndụ, ihe na-eru ha aka bụ ihe na-akpata ndị na-anọ ama achọ ka ha pụọ. Ndị ọ na-agụ agụụ ga-asịkwa kama ha ama abanye ebe anwa, o wee bụrụ ya ndị ekwe, onye na-achọ ije ekwe ha, onye a na-achọ ka ha kpapụ ekwe ha, ọgbaghara ebido. Igbo anụ dịka Amaechi si kwuo ugbu a, ọ bụrụ na n'ezie na ndị a bụ ọdịmma ndị obodo n'obi ije lụọ ọrụ a, ọ dịghị ka mmadụ ọ ga-ejegide kwechiri na ọ bụ sọsọ ya waghị ya eje. Ụfọdụ na-abụ ha jesiarị ọsịzie na ọ bụ ya ga-eweta onye ga-abịa nọchi ya. Ọ bụ n'ezie na ọ bụ ndị obodo ka a chọrọ ịlụrụ ọrụ a, ka a na-arụ ọrụ a, ọ dịghị na ihe dịka tigbuo zọgbuo ọgba aghara na mpụ a niile ga na-apụta. Ihe dị na oke ọchịchọ ma ndị na-eje ma ndị ada eje n'ihe a, onye ọbụla wụzi akpa nke onwe ya ka ọ mazuru ugbu a. Adịghịzi emezi ndọrọ ndọrọ ọchịchị na onye abụ onye na-ejere anyị ozi. Ọ dị ihe a dị, ọ dị ka nke a na-ekwu n'otu ụlọ ọgbasa ozi ụnyaahụ. A na-ekwu ka o si bụ na mmadụ chọọ ijere obodo ya ozi, o wetazie nde naira ego na a na-ekwuzi ka eweta ka o wee nweta sọsọ fọm. Na ọ bụrụ na ọ bụ eziokwu na ijere obodo ozi ka eji eme ihe ntuli aka, na ihe ọ ga na-eme bụ agaghị na-eme ego ka o buo ibu etu o si ebu. Mana kịta ụzụ onye ọbụla na-eje ka nke onwe ebukwuo ibu, ka nke onwe ka ha sizi kama agwọ ya agba ka ebubu ọ dị ya. So ọ na-emezi na ndị ukwu onye ọbụla ha chọzi ka ha nọchie onye nke na-apụ, ọchọta onye nke ya akwụkwọ o tinye ya, o wee na-ewetakwuru ihe ahụ ụmụ ọ na-erite. Erere a na-eritezi na ndọrọ ndọrọ buziri ibu, o mezie na onye gafe ohere ekwesị ka ibe gafeta, dịka esi ekwu sị na kama ọnụ na-eri ga-akwụsị na nke eribere ka ọ ghara irichacha. O mezie ha nwa kụzie ngara nọchikịta ihe niile. Ọ bụ ihe na-ebute ihe ndọrọ ndọrọ, ọgbaghara na tigbuo zọgbuo. Ọ dị ma Amaechi dịka o si dị ugbu a, ịfụna nna m dịka o si arụtụ aka, ọ dịzi ka maka na ndị a na-akwado ka o jidizie ka achọghị imechara ndị obodo ihe ha kwesịrị ime. Ihe m ji ekwu ihe a bụ maka ọ bụrụ na agụụ adịghị, ọ bụrụ na ụbịam adịghị, ihe isi ike adịghị, ọ bụrụ na ihe na-aga ọfụma, enweghị ego anọpụta olebe oke nke ya, ya bụ voters card ya. Mana ịfụnanya na ugbu a ihe na-ewuzi bụ ile voters card, esina na ụzọ ọzọ, ụzọ mpụ ọzọ pụọ. Ihe na-ewuzi ugbu a bụ ka azụkọrọ ikike ndị mmadụ were iji bịa ya aka họpụta ya chọrọ. Kedụzi ihe oke na ọrụ dịziara ndị obodo ugbu a n'iji fụ na mpụ a niile na ewetara ndị dị mma ka ha chiba? Ịma na ndị be anyị ha na ndị otu
na ndị ọchịchị ndọrọndọrọ anụnwa ndị ndọrọndọrọ a ha niile nọ n'obodo a ha ma na mgbe ha ji erute ha n'oru oge dịka oge ugbu a mgbe ha ji achụnta vootu ma ha ma na n'agbanyeghị ihe niile ha ga-agakọcha mgbe ha ga-apụta mgbe ha ga na-achụnta vootu ya na mbụ anyị afụghị ya na nke Igbo fụọ ya kemgbe mana ozugbo nje a na-emechi ihe a onye ọbụla anaba ịfụ onye ama ụzọ ọma amadịkwa ma onye bụ ọkwa nwanna gị ma ya fọdụ onye na-asị na ọnya nwa na-ejechite anọchite anya gị ebe a na-eje ị na-ekwu sị na ha mara onye bụ mana oge ọ na-ababeghị mana oge ị na-eme ọmụgwọ ọbịa ike ọ na-eme n'obodo o soro ya bụ na ndị obodo necha anya ịma na kịta ihe na ha agbanwe ọ dịrọzi ka mgbe ọ ga-agbaje nọrọ ana ha etukwuru ofu ebe dee ihe masịrị ha mana kịta anyị na-edegodu a ka na-edekwa mana ị na-edegodu ha ma na ị ga-ejidegodu onwe etu ga-esi wee kwado akwado ị ga-ejigodo ọnụọgụ ndị denyere aha ga-ebinye aka n'akwụkwọ a ya mere na ha chọọ ime ihe a ha sị ka ha jidegodu na ọ bụgodu na ha ji ka m weregodo ya puku ndị ga-abịanye aka ya na-ekwenye a na-asị na puku a na ya ji ebe a nke ya ma ya ji na o doro ya maka na ọzọ na nke ahụ ya bụ na ha dasị ndị a tinyere m ha makwa na ebe ha na-awọrọ ndị obodo aghụghọ ndị obodo a na-awọkwara ha aghụghọ na-asị ha weta ego na mbụ ihe a na-eme bụ ha weta ego ha sị gị tinye ụfọdụ ga-abịa ha nara ego ha etinye ebe ọ masịrị ha ndị a chọpụtagokwa na etu a ka ndị obodo si eme o wee bụrụ na ha nye gị ego ha ga-enye gị ego n'ụdị etu ọ ga-abụ na ha ga-ejisi ike wee jide gị ka o wee bụrụ na ị ga-emecha tinyeriri ha ugbu a ọ bụ na ha nye gị ego ma ha ga-asị gị ngwa jee tinye ịpụta ebe i tinyere gosi anyị na itinyere anyị dịka iwere ihe onyonyo dị na igwe ije ekwu okwu ekwentị wee jee sete n'ọha maka itinyere aka ha nye gị ego ihe a ka ha mụtara mana ha bịazisi ngwa nye m nchabiri akwụkwọ ikike ga nye m ya ego ọbụla ị chọrọ ka nye gị ha bịa ha na-enye puku naira 5 ụfọdụ na-enye karịa ndị be anyị necha anya sị nje nju na mama eleta ego a kịta jekwa bịanye aka ha mana ntinyere ha nje bịanye aka ọkwa ihe so ha ka ha ga-emecha dee o wee bụ na ihe kpatara ya bụ enwero nchekwube na enwere ntụkwasị obi na ebe ndị na-ahazi ihe adị ma ndị ndọrọndọrọ ma ndị na-ahazi ya na-agbanyeghị ọbụla ya ga-eme na ọ ga-emechakwa ọ dị etu ndị na-adọ azọ ha si wee chọọ o wee bụrụ na ọ bụgodoro nke a ka ha ritere kemgbe m na-abịanye aka kedu ihe ritere ihe a bụ ihe bụ echiche na-ebu ndị be anyị eme ụdị ha mana ọnyanwa ka anyị ji ka anyị si ka anyị were etu ndị Global Society a pụtara wee sị ka anyị na-agbasa ozi ka anyị na-agwa ha na ọ bụrụ ya maka na ị na-anya ihe na ha agbanwe elena ikike gị ire ikike gị ihe ọ pụtara bụ na ị nwerezi ọnụ n'okwu onwezi ị ga-emenwu ndị wepụtara ka a na-atụziaka mere ya n'ụdị na onye ọbụla ga-enwe ikike iru ma ha afọ 18 nke mụ na gị ha ofu ikike ị nwere ka m nwere anyị a sị na agwọkọ nwa mmiri ọnụ ọchụgwụ anyị gbakọ ọnụ si na onye a site n'etu ha si wee kwado na etu anyị si mara ha na onye a ka anyị ga-ebinye aka anyị binyere onye a aka o jewe o mere ihe anyị kwu ọkwa akwụkwọ a ka anyị ga-ejikwa wee wepụ ya mana nke a bụ n'ụzọ ọzọ ha ji kwado amechi maka na ụfọdụ na-ekwuzi ugbu a na ihe ụfọdụ ji aja azụ ihe a maka na ọ bụzi ha zụọ ya azụ ya jide akwụkwọ eke ya a na-azụ analụ ya ma ihe anyị na n'ebe a bụ mkpughe ụfọdụ na-asịza na o nwere ike na ihe a chọrọ ime bụ eje n'ebe onye na-apụta ka wee mmadụ aka masị ya eje ihe ndị ahụ ego zụkọsịrị ihe a niile mgbe ọ ga-eruzi oge a ga-atụ ya ga-enwezi onye ga-atụ ezigbo onye ọnyanwa onye ndị kwesịrị ịpụta onye kwesịrị ịpụta agaghị apụta ọnyanwa dịka ka m were ya na mụ na gị na-azụ ọ bụrụ na gị nwa ka m wee mma mmadụ ebe ahụ ma na ndị mmadụ ka soro gị wee na-akwado gị wee sị mba
na hapụ Chizzy ọwụọ m ga-ana na ihe mee bụ na m ga-eje ọ bụrụ ọkwa atụọrịa akwụkwọ ewee gụọ ya ọnụ nke ya wee karụ nke m ọ bụrụ na atụrọrọ ya o nwere ndị mere ihe a mma na be anyị mgbe gboo ha eje kwuru n'ụzọ ịbịa na ị na-eje ha sị gị mba ga-eje na ha sị na ndị be ha na ha ṅụrụ iyi ha tụnyere onye ọzọ akwụkwọ na iyi a ga-egbu ha nọọ onye be ha ka ha ga-atụnyere ma ọ dị mma ma ọ dịrọ mma ịma ihe na-ame ha sị ha ngwa na ime bụ ọkwụ unu ṅụrụ iyi kama unu ga-atụnyere onye ọzọ ha sị ngwa na ego a naba unu aṅụrụ iyi kama ịma tụnyere onye a ha sị mba na ihe a nwụrụ bụ kama ha ga-atụnyere onye ọzọ mana ebe unu aṅụrụ iyi ihe niile bụ ụzọ mpụ na ebe unu aṅụrụ iyi na unu ama hapụ ịtụnyere onye a naba onwere iwu ji gị ha nara ego ha na onye kwadoro ndọrọndọrọ na-asị na taa o nwere onye ọfụ emechaa ha na-agwa gị ndị nke ọzọ eweru naanị votu wee merie o wee bụrụ nọọ ndị a ha esi ha nachi azụ nye ha ego ihe a na-emezi ugbu a bụ nara onye ahụ ikike ha nakọchara ha ikike nwere onye ga-eje tụnyezi onye ha ga-atụnyere maka na ha ga-abịa sị gị onye anyị na-asị na ị ga-atụnyere kedu ihe o mere ihe a niile bụ ihe a na-eme Ikenna ịbịa n'anya ịfụ na ihe akọwasịrị ugbu a dịka o si bido kemgbe maka na mpụ na-agbanwe nke Amaechi na-akọ ugbu a bụzi nke gbanwere gbara ọfụ wee fụzie na ihe butere na mmepe adịghịzi ihe niile na-kwesịrị ịbatara ndị obodo ya bụ oke kwesịrị iru ndị obodo na ọchịchị ọhakarasị ma ọ bụ ọchịchị onye kwuo uche ya uru niile dị na ya adịghị abata maka na ụfọdụ ndị a na-abanye ejigoro ego zụkọọ obi mmadụ niile zụọ ndị kwesịrị ịbatazi n'ọchịchị enwezi ike ịbata n'ọchịchị kedu ihe a ga-eme ebe ọ bụ na ihe a aga n'ichebi anya ịfụ na ọbụzi ihe a bụ ihe butere na obodo adịghị mma a na-ekwu Chizzy ihe a eme karịrị akarị ịma na asị mpụ abago dijital anọ dijital ya ka a nọkwa ndị iji wee chụkwa ya ọsọ na ihe a ga-eme wee benata ya okwu imekwa isokwu ya asị anụ gbaa aja ọsọ agba ya aja ewe so mgbe nnụnụ fewezi ebeghị ebe dinta ya agbaba atụghị atụ so etu ọ dịzi na ihe anụnwa anyị na-eme ebe a ndị Global Society for Anti-Corruption na-eme sogodi na ihe mbụ iji a ga-eme ịgbasoro ọha na eze ozi si ha nekwe ka mpụ si edizi kịta nke onwe ka o si wee dị ị na-agafe ihe dị etu a ma akwa na ọkwa onye a ka a chọrọ ime gị dịka Amaechi si wee kwu na-asịzi na-apụta asị gị na gị mee ihe ị ga-abụ ime iji wee gosi na isokwa na ndị otu a imere ya ịma na ndị ọgwụnọ ndị uwe ojii ma ọ bụ ndị akpa obi ndị nọ n'ụzọ imere ya ịma na ha ga-eme gị ofu ihe wee mee gị ịgbanwee obi gị si na ịmazi eme achọghị ọsọ ọkpa eruzi anyị efu ndị ka anyị na-akọwa ndị ọha na eze si ha na-ekwu etu a ka ihe a dị ugbu a ọ ga-eme ha onye na-agazi isi na ọ na-aga ntuli aka ọchịchị ọ weresi ọsa anya mmiri si na-ekwe nke si ndị a mekwa ụdị ihe a na mụ nwa amaghị ebe ha si abịa ịghọta so onye nwa like ndị a kacha eji were arụ ụdị ọrụ a bụgasị ndị ntorobịa ndị ma ndị akpa obi ndị dị otu a ka ọ bụkwa like ọrụ ndị INEC ịbịakwa gbasa ozi gbasara ma ndị nwere adọ ndọrọ ndọrọ ọchịchị si ha na-ekwe gwakwanụ ndị otu unu ma ndị pati ejenti ha na-ekwe ihe dị etu a mụrụkwa n'anya gwakwanụ ndị otu unu na ha mekwa etu a mee etu a so mgbe ndị INEC mepere ohere iji wee gbasasị ozi ma n'ụlọ akwụkwọ ma na ebe ụlọ ọrụ dị iche iche mechaa ihe dị etu a ọ ga-eme onye ọbụla mụrụ anya ibi ma ndị uwe ojii ga-arụ ọrụ a ekwesịrị ịta anya n'ala wee rọpụta ndị nke mara ihe ekwe na-akụ bikos ọ bụrụ na ndị uwe ojii enye ha ezigbo nkụzi gbasara ntuli aka ọchịchị ha ga-enye aka wee benata mana oge ugbu a ọtụtụ ndị na-adọ ndọrọndọrọ na-abịazi kụzie ma ndị uwe ojii o kwesịrị ka enye ha ezigbo ọzụzụ ga-eme na nke abụzi nke mmadụ ga-abịa goro mmụọ ha
ọ bịazie eme ihe ọbụla a na-emezi ha nọrọ ka ọ gbasara ha because mmụọ na onwe m anọgo fụ ebe ụdị ihe a mere mgbe e mere ntụliaka nke emere ma nke emere na 2007 nkarotere nke ahụ ọ bịa mekwuzie ma ha nwa ị na-ajụzi onwe gị ọ pụtara na ndị enwere ihe ha ga-emenwuzi ifuzie na mgbe e goro mmadụ gorokwuzie mmụọ ya gobie onye ahụ nwezi ihe ọ ga-eme so na ọ ya nwa bụ Chizzy n'ịgbakwunye n'ihe o kwuru nke a ọ kpọrọ ndị INEC onye ọbụla na-ege ntị na igwe ojii ejekwu okwu na-enyekwa ihe onyonyo n'afọ ihe na-eme na be anyị ị ga-aghọta na ihe kacha enye ndị be anyị nsogbu kịta bụ akparamagwa ndị dịka ndị INEC akparamagwa ndị dịka ndị uwe ojii m ga-enye gị ihe ịrụtụ aka na mbụ o nwere ihe na-akpọgbu n'Abuja ịma na ihe anyị fugoro n'obodo a bụ na gọọmenti ọbụla na-achị ada achọ ka ha daa gọọmenti ọbụla na-achị ọha nwajiji jiri mma ego ndị INEC ji eme elekshọn ọha nwaji ya ndị nche obodo ndị uwe ojii na ndị amị ọha nwaji ya n'anya kịta nke mbụ o nwere nwaanyị na-arụ na ụlọ okwu ndị INEC aha nwa amadi a bụ Amina Zakari ndị niile na-azọ ihe ndọrọndọrọ ndị otu ndọrọndọrọ na-ejikọgo ọnụ wee necha anya wee sị na nwaanyị a na onye a bụ nwanne onye isi ala anyị Buhari n'agbanyeghị na Jonathan wetere ya na mgbe ndị bịa na-ana usoro ha na Buhari akpọghachite ya azụ mee ya onye isi ka ọ bụrụ onye isi ndị INEC ya bụ na o kwesịghị ndị mmadụ etiwe mkpu si mba o wepụ ya were atinye ebe ọzọ ha wee na-ekwu na agwa nwaanyị a na ọ na-adị ha ka ebe were atinye ebe a tụlechara anya n'ihe o megoro na ebe a tinyere ya bụ ebe ihe niile a na-eme na a na-atụzi aka n'ala anyị gburugburu ebe a ka ọ na-ebu ụzọ anata na ọnya nwa na-ahazi ihe ebe anwa ha wee na-asị kedu ka ọ dị gị ka nwanne Buhari ga-anọ n'ebe anwa ha na-asị na ọ bụrụ nwanne Buhari a na-asị ya kedu ịbụ na mmadụ abụrụ nwanne Buhari onye a na nwanne Buhari nwaanyị papa onye a na-anụ ya kedu etu mmadụ na mmadụ ga-esi wee gbaa abụrụ nwanne naanị oyi ezugo mmadụ iji wee mee ihe wee bụrụ onye nwanne ya bụ nne gị ukwu nwunye nna gị kedu etu mmadụ na mmadụ si esi wee na-asị onye a bụ onye isi ala ọ bụrụ na ndị mmadụ na-asị na ụjọ na-atụ anyị maka nwaanyị a were ya tinye ebe ọzọ nke a bụ mbụ onye isi ala isi ọnwụ nke ịbụ abụ enenechara maka ndị Igbo na-asị na agbacha ọsọ agụọ maịlụ ka emechara ntụziaka nke 2015 wee fụ ebe ihe na wee richa mperi wee sị mba na anyị ga-anya echiche ebe a mmiri si apụ ka anyị mezie ha ndị mmebi iwu wee zuo ndị omebe iwu alụkwa anyị wee zuo wee tinyecha anya n'agha wee were ya wee jekwuru onye isi asị bịanye aka na anyị emezichaghị ihe ha niile ka ọ ghara imebi ihe ọzọ onye isi ala ajụ asị kedu ihe na-ajụ ọsị esi mezie ebe a ewere ya mezie ewechite ya azụ ọjụkwa ọsị si mezie ebe a ya ka ha na-eme ọjụ na ya ma emezi ya nke a bụ nke abụọ ọjụ na ya ma etinye aka maka na ha sịrị na ha were igwe eji agụ ọnụ a wee gụọ ya o nwere onye ga-eme mpụ na ya ọjụ na ya ma eme ya ma ya nwa na onwe ya bụ onye isi ala kwuru si na ewezughị igwe a eji agụ ihe anya bụ kaadị rida na-aka erụpịa n'ọrụ o ruzie mgbe ị banyere asị ka eweta kaadị rida nwa ịjụ nke a bụ nke ọzọ bụ na onye isi ndị uwe ojii ọ nara ezumike nka nyaa o kwesịrị ịna nyaa o wee jụ na ome weta onye ọzọ ndị mmadụ a na-asị na ihe o ji oge a chọrọ ime ihe a mkposi onye ka ntinye aka dị ndị agha wee bukwara bịasị na a na-eme Operation Python Dance o nwere ọgba na-anụ egwu eke o nwere ihe na-eme na be anyị ekpọrọ ndị amị jụ n'ụzọ kpọrọ ndị uwe ojii jụ n'ụzọ o wee bụrụ ihe a na-akpọ intimidation mmaja
ụfọdụ na-asị ebe ọ dị otu a na Borno na anya dị iche iche na ebe a kedu ka a ga-esi mesịa mee nke Borno ọnya ka na-agwa gị ebe ndị mmadụ si na be ha o nwekwara ihe ọzọ ndị INEC chọrọ ime ndị ndọrọ ndọrọ na ha eti mkpu si ndị mmadụ gbatakwa n'anya maka itiri mkpu adịmekwu ya maka na ọ bụ ndị APC nọ ma PDP nọrọ ọkwa ụdị ha ka a ga na-eme mana etu ole ka a ga-emegide ha oruo ndị a ihe a chọrọ ime ha eje si na o nwere ebe ndị gbara ọsọ agha ga na-eje na-ebinye aka asị ya gịnị bụ ụdị ha n'obodo ọzọ iwu amarụ kedu ndị jere tinye aka ebe anwa n'ụdị ha na aghụghọ abago ya na ụzọ iji wee mee mpụ maka na mgbe ọ ga-esu o mechara asị na-esi ebe a wee bupụte abụ bụrụ abụ ntụziaka wee na-eti mkpu o nwere onye amara ya ga-eme ka obodo dị mma Chizzy mana ndị ọchịchị anyị ndị ndu anyị na obodo adịrọ mma taa bụ ha ma ị nọ na APC o ma ị nọ na PDP o ma ị nọ na APGA o ha ncha achọrọ ka obodo anyị dị mma maka aghụghọ na mpụ na ịpụ na ndị be anyị mmadụ nọkọta aja esi ka nre votu ọ bụrụ ha bịakwute esi ka ngolu mana ndị be anyị kedu ndị butere agụụ n'obodo onye nọ n'obodo ọ bụ onye na-achị mere onye na-arụ ọrụ anapị ọrụ onye na-azụ ahịa ọfụrụzi ahịa ọ na-azụ kedu onye butere agụụ ewu ihe ịrụtara aka nke anyị ga-achọ ka akọwara ndị obodo ọfụma maka mkpu ihe ka anyị nọ ebe a na ihe na-eme na ụfọdụ ndị kwesịrị ịnọ n'ọchịchị a anọ ya bụ maka mmadụ ile oke ya na ihe ndị ọzọ mere na ọkwa ada adị ọgwụ ga-asị wee dị ụzọ adịghị mma enweghị ihe na-adị alụ n'obodo maka gịnị maka na onye ndị mmadụ wepụtara obi si na onye abụ ihe ga-alụ ha ọrụ ụbọchị a ga-abịarị ya agaghị onye ahụ agaghị ewe ikike ọ ga-eji bịa ihe ahụ ọ chọrọ iwepụ maka na-abịagogoro o nwere onye na-eje na ihe ndọrọ ndọrọ pụtara kwuo okwu sị na ebu na-achị ya anya sị ọgịnị ọ sị na ụdị ego ihe a na-achọ n'aka mmadụ na ya mara ebe a ga-anọ weta ya onye ọbụla ijere na-agwa ụkwụ sị gị weta ego onye ọbụla ijere na-agwa ụkwụ sị gị weta ego onye ọbụla ijere na-akọwara ndị kwa ị ga-eme ọsị gị hapụ ihe anyị na-akọ weta ego ya wetacha ego a ree ihe ya nwere ree akwa ya yi na-arụ wee mee ihe a na tupu ya mara na mmadụ nọ ya ga-ebugodo ụzọ gbuchita ihe niile ya lere ọ bụrụ na o weta ya edebekwa ya n'obodo ọ ga-ebukwa ya obodo ndị ọcha onye kwara ya bụ ihe na-eweta ụzọ onye ga-eritezi uru na ego ji ọrụ o wee bụrụ eziokwu mgbe na-asị na ndị mmadụ amarọ Chizzy na-egodo ụzọ anyị ka ọ dị na-egodo ụzọ kwa ndị mmadụ nachara na oge ekeresimesi ya kedu ụzọ ha gwara ka o si wee dị ha ụfọdụ ndụ ha nara n'iyi ụfọdụ moto ụgbọala ha gasara n'ụzọ mana o nwere ebe naanị anụmanụ bụ ihe nwere ike ibi na obodo dịka obodo anyị a o nwere ihe ọ ga-eme o wee bụrụ naanị ihe ị ga-eji maka ya kwụrụ ọtọ kwuo uche gị si mba na ọ bụrụ ọgwụ na ọ mere na ihe ọbụla na ya ajụgo ajọ ihe unu ewere ihe na unu wee na-eje erefu na ego one 5,000 ọ dị mana nkenke maka oge anyị chọrọ ka ndị mmadụ tie ọnụ ihe ịbịakwa n'ala Igbo anyị ọ dịzị ka anyị ka eweta na ndị n'afọ maka ndọrọ ndọrọ ndị INEC gụpụtasara ndị dere afa na ndị wegoro akwụkwọ ikike ọ dịzie n'ala Igbo bụ ihe pekarịrị mpe n'ime ya kedu ihe ị ga-agwa ndị Igbo ọ bụrụ na ọ kwasara ndị dere afa ekwubekwa ndị ji ewere ọ nwere ike ọ bụrụ na ọ ka bụkwa ndị Igbo bụ ndị pekarịrị mpe na ndị wujego were akwụkwọ ikike nke ya bụ PVC ha kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo ugbu a ka ha je weta akwụkwọ ikike ma Chizzy anyị na-ekwu ebe ekwusi ya ike o nwere arụ na-aya ndị Igbo arụ a na-aya ndị Igbo n'oge mbụ ọ dịbụ mma mana etu egwu ndọrọ ndọrọ obodo anyị si wee na-adazi etu o si adanyezi n'ukwu ọ bụrụzi egwu ị ga-abịa ịchana na ọgbọ gbawa etu o si masị gị ndị Igbo na-asị na ebe onye bi ka ọ na-awachi onye Igbo hapụ ana Igbo oji ugwu Hausa rụọ ụlọ oji ugwu Hausa na-egwu ndọrọ ndọrọ ọchịchị mgbe a ga-agbata ọ na-echi oji gbata akwụkwọ ebe anwa ịma na ọtụtụ ndị Igbo gbatara akwụkwọ n'ugwu Hausa mgbe a na-eti mkpu nata bịa gbata akwụkwọ ha jụ na ha manata ịma na ọtụtụ n'ime ha na-asị na ha ga-agba ọsọ na ha mara ihe nwere ike ime na ọgbaghara nwere ike ịdapụta
ha ga-anata mgbe a ga-atụzi aka. Ha na-anata mgbe a ga-atụzi aka iji kaadị gbatara na Borno, iji kaadị gbatara na Kano, iji kaadị gbatara na Zaria na Zamfara. Ihe onye maka ị ga-eji wee bịa tinye aka ebe a. Ọ gaghị ekwe n'omume. O mechara isi na ịchọ ka onye apụọ. Ọmụnwa ga-atinye sọsọ ofu ka ị ga-asị ya jee weta ibu atinye. Ya bụ nsogbu anyị nwere. Mana ndị ugwu, ndị mgbago ebe ahụ ma a na-ana n'oge ahụ. Asị ọka ma ọ bụrụ ụkwụ ma ndị chi ehi esoro ọhịa wagide na ruo mana be anyị ebe a erụzi na ya jere nyaa na ndị mmadụ ere ka na ya ma eje nwụta na onye akpọrọ ụwa. Ọ dị mma ka a ga-esi meta ya bụ ọ bụrụ na ị debere afa biko aka na-enyekwa akwụkwọ ikike nke gị jee weta PVC gị ndị debegoro afa ha jee n'ebe aha ide ya afa na ọ bụ ụlọ ọrụ ndị INEC jee weta akwụkwọ ikike gị ndị Igbo ka anyị wee zụta oke anyị. Ọ bụ oge mkpughe nke anyị na ndị Global Society for Anti-Corruption ka anyị nọ na ya ugbu a. Ọnụka chọrọ nkwado gị ya bụ ịspọnsọ maka na kemgbe Amaka na ha efe aka ka ihe a ọkwa ya n'ịyụ bịa gbatara na Amaka wee ke ọsọ aka ka e wee kwalite ọnọdụ a ka ndị Igbo wee na-ama ihe na-eme n'obodo. Ị nwere ike ịkpọ Global Society for Anti-Corruption na 070-358-92211 070-358-92211 or 070-373-35665. Ya bụ 070-373-35665. Ya bụ 070-373-35665. Ị nwekwara ike ijewa na webụsaịtị ha bụ www.globalanticorruption.com ma ọ bụ jee ziga ha ozi na Facebook Global Society for Anti-Corruption afa ha na Facebook, afa Twitter ha bụ @GSAC ya GSAC_NGO. Anyị bịa chịtazi ozugbo anyị na-were ekwentị na-anara okwu unu. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ na okwu bụ 090-231-11009 or 090-9771109. Ọ bụ m na Amechi Ugwuele na Igbo anụ Ikenna Uchenna ya bụ Ikenna Udoka Amaka nọkwa ebe a wee na-ahazigasi ife. Ndị achịta azụ anya na gịnị abụ Chizzy na anyị na-abịa. Global Society for Anti-Corruption na akpa anyị na-ekwu ịgasị ụmụ ihe na-eme n'obodo. Na nkenke Igbo anụ ka a na-ekwu na ọ bụ ndị Igbo kachasị jede ya afa n'ọnụọgwụ ha ka pempe na ndị deyere afa. Ụfọdụ ụmụ ntorobịa ndị Igbo ndị IPOB na-eti mkpu si na ha agaghị eso n'ịbịa ya aka ma ọ bụ ide ya afa na enweghị ihe gbasara na ịghọ ọkwa ọchịchị ndọrọ ndọrọ nke Naịjirịa. Kedu ihe ị ga-ekwu gbasara nke na ọ bụ ya butere na ọ bụ ndị Igbo kachasị wee ọnụọgwụ pere mpe na ndị deyere afa ha na ndị ga-abịa ya aka? Ọkachizị ihe ijụ a na-ekwubu ndị bụ IPOB. Ndị IPOB bụ ndị na-achọ maka Biafra ka anyị nweta Biafra. Ke ndị IPOB anyị nwabụkwa ndị ntorobịa aha anyị nwabụkwa ndị nwa bụ ndị Biafra. Mgbe na-asị ka m werekwa ohere agwa ndị niile na-eme maka ihe na-akpọ ganigani n'ọ ka anyị nweta Biafra, ka onye ọbụla tupu anyị nweta Biafra anyị agụọ 1 na wee gụọ 2. Ọ bụrụ na ka ha gbaa mbọ rụọ arụ ha ụka nye aka ma gaa weta ihe ntuli aka ọchịchị ka ha wee nyekwa aka PVC nweta ike ihe ntuli aka ọchịchị. Ọ bụrụ na ha nweta nke aha wee nwenwe ike iso wee tụọ inwenwe ike wee tụọ onye aha nke ịma na ọ dịrọ mma achọrọ ige ntị n'ihe ị na-ekwu ga-enyere gị aka o wee kwado gị iwe nweta Biafra. Ọ bụrụ na ha nye aka wee soro na ihe ha na-eme wee nwenwe ike ịtụ vootu ha mgbe a na-eme ntuli aka, ọ ga-enye aka omee ndị ọjọọ otego aka ha bido kpọọ ganigani. Mana ọtụtụ ndị nọ isi ọchịchị adịghị ege ha ntị. Ọ bụrụ na ha nwee ike nweta ihe a wee soro tụọ ha atụba omume onye ga-ege ha ntị abanye n'ihe ha na-ekwu. Amechi na nkenke kedu ndụmọdụ ị ga-adụ ndị dị otu ndị na-asị na ha chọọ ka ezigbo nnukwu ọghọm dị na ya. Iji osi na nnukwu ọghọm dị na ya bụ ụwa anyị nọ kịta onwere ụdị ihe na-akpa gị, onwere ụdị ihe ị na-achọ, onwere ndị ọzọ na-achụ ya. Ị na-anya ka
ka o si wee dị gị ime anya ebe ndị ọzọ na-achọ ihe na-achọ ka ha si achọ ka ha si eme nke ha ị mara ihe ị ga-eme nwa asịrọ na ama akwadoghị onye na-asị na-ekwetu ya si wee chọọ ka ya wee biri n'obodo anyị ị nwere ikike ime ka isi wee chọọ n'ụdị a mana nwa na-asị na ana m eche na ihe aka eme bụ anyị nwere kwesịrị ịnụ anya uche ha kwesịrị iji uche wee mee ya sigodu ndị otu ha ọ bụ na ha dị nde mmadụ ha wetacha akwụkwọ a jee were ofu onye n'ime ha ya bụrụgodu gọvanọ Enugu bụrụgodu gọvanọ Imo bụrụgodu nke Abịa na nke Anambra itinye IPOB gọvanọ na steeti a niile maọbụ na ụlọ omebe iwu kedu ihe ga-anachi ọ bụrụ na ndị nọ n'Enugu House of Assembly na ọtụtụ n'ime ha bụ ndị IPOB ha pụtakwuo sị na ha sịrị nekwa ya chọrọ na ha emeghị iwu sị ndị federal gọọmenti unu bịa gee anyị ntị ka anyị binye aka mara ma ya ga-anụrụ nwaanyị ma ya ma nụrụ nwaanyị ihe a na-ekwu bụ unu nọrọ n'ọhịa unu na-eme mkpọtụ nwere onye unu ya ga-anọrọ ofu ebe n'ụwa ihe na-aga ị na-ene anya mara etu ị ga-esi ịgagide ụzọ adịrị ebe anwa ị nachi azụ si ebe ọzọ mana m na-ekwu tupu ya bụ Biafra abịa kedu etu a ga-esi wee bi n'udo ha mee ihe a ga-eme ka ọ ghara ịghọ anya ahịa na nkenke maka na okwu a na nkenke afọ m na amara abịagogwu kedu ndụmọdụ gị na nkenke ndụmọdụ na-adụ bụ ndị kwu na ha ma atụ ma ndị agabeghị gbata ihe ha ga-eji tụnye aka echi ha gbaa mbọ rụọ arụ ha ka gaa weta ihe ha ga-eji tụlee aka echi karịsịa ndị Biafra na IPOB biko ka ha nye aka ga nwee soro wee tụọ ntuli aka echi a mechi na nkenke ihe na-ekwu na nkenke bụ ka anyị ghara ile ndụ anyị ka anyị ghara ile ndụ anyị maka na ile obi gị lee ndụ gị onwezikwa ihe eji ịgbazikwa aka ọ dị mma otu a ka anyị ga-eji wee na-apịacha cheta na ọnụ ka na-anọ na ọkwa elekere ya nke mbụ ya bụkwa Wednesday niile oge a ka ndị Global Society for Anti-Corruption na-egwu echinchin na ikpughegasị ụmụ mpụ na aghụghọ na alụ niile na-eme n'obodo ị nwere ike iwe ha na Facebook na ije na Facebook afọ ha bụ Global Society for Anti-Corruption jee dee ha akwụkwọ ekwanụ ka iji chọọ sponsorship maọbụ na ịchọrọ ịkwado ọnụ ka maọbụ na-ewe ka esi napụrụ gị ihe na ụzọ na-ezighị ezi wee chọọ ka enyere gị aka wee weta ya akara ekwentị ị ga-eji kpọọ ha bụ 070 358 92211 070 358 92211 maọbụ 070 37 335 ya 070 373 35665 ekelela m nwoke kele nwaanyị na-ekele isi afọ kwagbu okpu nke ndị Global Society for Anti-Corruption na mpaghara ọwụwa anyanwụ anyị abụọ Amaka Weke ọ ga-adịrịrị anyị niile na mma Chineke gọzie ndị Igbo ka ọ dị